ọ bụ na ịbụ onye Igbo ngwa gbaa kpọmkwem ebe a ndị be anyị dị asụ ụzọ Igbo na-etinye ihe oyibo ngwa ka nyere n'aka wepụ akị na abụrịbụ kedu ya na-akpọ mkpụrụ osisi anọ ebe a ya na-akpọ ya bụ nkwụmba ọ bụghị painiapụlụ ka ya na-akpọkwanụ nke a ọ bụghị pọpọ ya na-akpọ ya bụ ọkwụrụ ezi kedu ya na-akpọkwanụ ihe a elekere kedu ya na-akpọkwanụ nke a nduru ọ bụghị pidgin kedu ya na-akpọkwanụ nke a mgbupu kedu ya na-akpọ nke a mposi kedu ya na-akpọ nke ikpeazụ a onye ọbụla achọrọ m iri nri ka ebe ya ejekute nri isi kichin ya na-akpọ ya bụ usekwu unu were okwu ọfụ unu na-amụta n'Igbo unu na-etinyekwu ya na unu na-asụ asụsụ ọ na-amụ n'ọnụ ka unu hapụ ị na-etinye oke oyibo n'ime Igbo unu na-asụ ngwa metụ aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụso ozi a ma sonyekwe m ka ọ dị ụbọchị ọzọ.